Igbo anyi abia. Hey! Igbo class world. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha. Hey! Chineke mee unu na-eme anya n'iru. Ọ bụ Paulina. Kedu ihe o ji bụrụ Paulina? Ihe ọma mere. Ihe ọma eme, ihe ọma, hey, ihe ọma eme, ihe ọma. Anyị efeli Chineke aka, anyị ewenieli aka elu. Ọkwa anyị gwa unu na work visa na ọ na-aga n'iru. Igbo class world na Igbo anyị abịa. Connection anyị na-amụta ọmụmụ mgbe niile. Nwanne anyị nwaanyị anyị nye connection. Ọkwa nwe mbọsị nna asị unu na o nwere nwanne anyị nwaanyị anyị nyere connection. A sị bụ nnọọ nde asatọ. Ejekwuzielu nwoke ọ sị nọ nde iri. Mba, ọmanna sịkwa nde asatọ nọ nde iri. Na ibie na-ana nde iri na abụọ. Kịtazi ọ gwabụ mụma n'okwu ozi. O ji maka Igbo class world wee sizi anya ngwa nde asatọ ahụ okwu ka o kwubezie, mana ọma mmezikwa ọzọ na ọ bụ nde irizi ka ọ ga-anọ. Ifugi ya. Nya ka a si na-adọkọtaga asambodo a na-akpọ COS na ọ fọzili nwaja ka fafee n'elu daa n'ala. Chai, achịgodi m ka m bịagodi gbagodi egwu a mgbe testimony lu. Chetakwana na onwe onye nke bịa n'izu ụka gara aga. Nke a na-abịakwa ihe ọma so na line na-abịa. Anyị gwa unu na anyị ada eme ihe ụmụazị, na anyị ada anọkata kwubu ihe anyị amara ma ọ mebe ihe m amara anyị ma ọ bụ kwubu ihe m amara anyị ma ọ bụ nke m maka m na-agwa gị. Ihe niile anyị na-eme bụ ote akụ mmiri. Ihe m amara anyị adị m etinye aka. Ihe m amara isi ya m amara ọdụdụ ya adị m etinyekwa aka. Adị m sure unu ga-echeta mbọsị m gara ebetere aka mgbala agụ na-asa mmiri na-asa wee gaa chọpụta baa n'ọfịs nwoke ahụ wee fịa. M na-agwa unu na onwe skuulu dịka politeknik. Ọ bụ 2 hours ka m gba wee gaa wee fụta n'anya wee kwelu. Anyị wee mee biznes mbụ ọga emekwa abụọ ọga. Ya bụ ọ bụ na ị nwere asambodo ịkaba arụ je chịkọta ya. Ịbịazina na-eme yawu ịmago a na-ekwukwe ihe ị na-ege ntị ị na-achịkọ ị na-amụta ịmụtacha ịzọnye ije. Nwa na-azọ ije ọkpa. Ịghọta ihe m na-ekwu. Nwa na-egbe igbe dọọ ọdụ wee gbaba ọsọ. Ya bụ ike achịkọchara akwụkwọ jee na-achịkọ ụla emebibere anya. Ọ na-aga bụ na ọ na-aga. Ndị na-enwetakwa ya na site ọ na-agakwa bụ na ọ na-aga. Ya bụ connection anyị bụ authentic. Agwa m unu na anyị nwere ndị na-enye ọrụ ụzọ atọ nọọ nkụ gị ọ galala ọnụ mana a na-achọtakwa ya na site. Onye jisi ike ọ ga-achọtakwa ya. Ka anyị jisi unu ọ bụrụ na anyị nwere ego menu work visiting visa na ọ dị cheaper, mana matakwa na anyị na-ekwu eziokwu sị gị matakwa na ọ bụrụ visiting visa na-ele isi na-abụ ọ bụ 50-50. Enwe ike dị na-ayị ya gị nwee ike enye gị ndị mmadụ ka jikwa ya abịa. Ya bụ since enyebezi student visa na work visa UK na ha dị na-ayị ya bụ visiting visa kpata. Ya bụ 50-50. Inwe lọkụ enye gị inwere lọkụ osi one ahụ akọ akụkọ. Ya bụ anyị na-agwa gị ya ka ị mara ọ bụrụ na ị chọọ ịtrai lọkụ ime visiting na ịbịa ịchọbazi akwụkwọ n'obodo mebe adụrụ mebe asylum mebe chọba akwụkwọ chọba onye ga-anụ gị ma onye ị ga-anụ ma ọ bụ ịmago ma ọ bụ jebe klọb. Ọ bụrụ ihe anyị na-akpa n'alụ sisi ka unu mee. Ya bụ ndị be anyị unu eluzune hope. Biko inbox m WhatsApp m kịta ọda alụ ọrụ. Onye bịa wetara m ozi ọma abụ one of our admin. O ji private number maka nke Igbo class word nke public ya ọ dị ọzọ mma mana ọ ga-emechekwa dị mma. Ya ka m ji asị onye mara na ọ subscribe golo anyị na YouTube anyị ya bịagodi n'inbox deelu m ihe weta request ya. Itinye screenshot evidence na ị na-asọpọtụ anyị. Itinye ihe ọbụla iji omume request mma emeli gị ma ọ bụ na mma emenwuru gị. O nwere nwanne anyị nwoke na-asị na ọ chọrọ ịbịa lụọ ọrụ na London ebe ọ na o nwetere ọrụ na ọ chọrọ onye ga-enye ya adreesị
ka esi achọ adreesị bụ ịbịa na London. Ọ bụrụ na ebe ị nọ ị nwere ọrụ ebe ị nọ, ịbịa na London, a ga-ajụ gị adreesị gị. Ihe ị ga-eme bụ ije chọọ ndị nwere adreesị. A na-akwụfe ụgwọ. Ụfọdụ na-ana 30 pounds per month, ụfọdụ na-ana 20, ụfọdụ na-ana 10. Ị gụọ ya peye nye onye ahụ, onye gị adreesị, iweli ya na-eme adreesị. Maka inwere adreesị na London, ndị employa ama nye gị ọrụ, a na-ego adreesị ego. Mana ọ bụ nwanne gị, ọ ga-enye gị for free, gị were adreesị ya na-eme anything. Mana ọ bụrụ onye mara, ị ga-ego and ị ga-akwụ ya peye. O nwere ndị na-akwụ 300 peye, maọbụ 200 ma 250, maọbụ yes, o nwere ebe ọzọ ndị homeless people na-anọkwa. Ọ bụrụ na ị chọrọ adreesị, mma enye gị ya bụ adreesị, itinye iluo irejista ebe ahụ homeless people. Ọ bụ charity. Ịbịa inwere ụlọ, ikwuo na inwere ụlọ, fedenye afa gị ebe ahụ, ị ga-abịa na-eri nri na-awụ arụ, enye gị adreesị, iwelie mee adreesị, na-enye ndị ọfịs nekwa adreesị, ga na-edete gị leta ebe ahụ, ịbịa na-eweli. Ọ dị na Central London. Eji m adreesị ahụ. So ọ bụrụ na ị na-achọ adreesị, mana ilu ebe ahụ, ị ga-eme na inwere ụlọ, ị ga-ezokwu dị akwụkwọ gị na inwere akwụkwọ, ị ga-eme ka ị nwere anything, ka fanyelu gị aka. Maka ime na ị nwere anything, famanye aka fasị na izu ka eme gị pụbagodi na onwe ndị ọka njọ. So ịchọ adreesị ahụ, mma enye gị. Ị na-abịa n'inbox, dị sure na ị subscribe go screenshot onye ịtụbata na n'ime inbox, ịtụbata ya ime request gị. Nshọt buru ụzọ mee request gị, buru ụzọ. Ihe a bụkwa instruction. Iburu ụzọ wee tụbata ihe ahụ, wee mee request, ama mfu ya. Ọ ga-ezo, onwe ka o si ezo, mma mfụkwu ya. Mgbe ahụ isi na ị subscribe gokwe na m atụpụrụ gị ọnụ, buru ụzọ mee request, maọbụ ha ajụjụ gị, maọbụ stori gị. Imechaa anya, iwe tinyezie ya screenshot. A na-etinye nwunye na messenger, a na-etinyenwu foto na messenger inbox, a na-etinyenwu foto na ya, a na-etinyenwu foto n'inbox messenger. Ya bụ ị ga-etinye nwunye and ịbata ebe ahụ, imebe request gị. Ọ bụrụ isibasị nyekwe gị WhatsApp, ebe ahụ na WhatsApp bụ ofu. Onwe voice, a na-ekwunwu voice na ya, a na-ekwunwu voice na messenger. Ịchọ ka gị na mmadụ nwere ihe unu ama mkpachanwu ebe ahụ, kedu isi na ị na-abịa na WhatsApp mebiri emebi for now. Ndị edego m esi na o mebiri, o crashịrị, fon ahụ a crash gị. Ọ bụ nwa m crashịrị ya, mwepụta nwanne ụnyaa ka ọ crashịrị ya, mwepụta ọzọ ụnyaa ka ntinye esi m wegheli ozugbo m kwụnyekwelie n'ọkụ. Ọ bịakwa na ya ọzọ, ama m ebe ọ na-apịa aka, ọ crashịkwa ọzọ. Ike wee gwugodi m, danyegodi adanye ka m wee chee ihe m ma emekwa ọzọ. So unu nwee ndidi, na-abịa nso na messenger kịta, inbox na-abịa na ya. Mana ịbịa na ya, ọ bụ na ị subscribe lara anyị weta screenshot, ịbịa na ya kwuo okwu m blọk ọ ga eziokwu ka jos nyefe. Ọ bụ na ike emeri ya, ichere mbọsị ime ịbịa ije. Ọ bụ na ị mara eme, ijecha onye ga-akụzi gị, maka akụzigo m etinye mbọsị ahụ unu enere anya na ya. Ọ bụrụ na ị mara eme, ịgwa nwa gị. Ụmụaka na-aka amati ọsịsọ, ụmụaka na-aka amụti ọsịsọ. Ọ ga-akụzi nwa inenizine nwa gị. Ọ bụ nwa m na-akụzili m somethings ma ọ gbaa m ghalị. Inenizine nwa si na opeke na o nwere ihe ọma, ọ machakwa ihe karịa gị. Ọ bụ nwa m na-akụzili m ụfọdụ ma ọ gbajudolu. Unu na-anọ ụfọdụ mmebe life, o nwere ka ihe si ga-agbajudolu mkpọbịa si anya bịa ọbịa omenye ozugbo ka injinia. So jee gwa nwa gị ka ọ kụziele gị ka esi eme Google akaụntụ, kụziele gị ka esi eme Gmail, kụziele gị ka esi akọmentị na YouTube, kụziele gị ka esi asọskraịbụ, kụziele gị ka esi screenshot. Imenye ka okwu na ụka na-ekwute okwu ebe. Ọbịa ndị be anyị, ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha. Ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma. Ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha. Anyị nwe mmeri, anyị nwe mmeri anyị nwe mmeri, chi anyị emeriela. Ngwa ka emesịa ka ọ dị na mgbe ọzọ.